nwa abalị taa ka ị gbaghara anyị nwa bụ ndị Igbo ma ya emehiewuo megide mmụọ megide mmadụ megide enu megide ana. Anyị bụ ndị Igbo emehiego, anyị nwa bụ ndị Igbo anyị emebigo ihe, anyị ebibigo ihe ebe a na-achụ ego, ebe a na-achụ useless contact, ebe a na-achọ ihe a ga-eri na ihe mmadụ ga-eji wee ka ibia. O nwere ihe nkiri karịrị elu n'ala? O nwere ihe nkiri karịrị elu n'ala mụ na gị na-afụ n'ahụ? O nwere ihe nkiri karịrị elu n'ala? Ile anya n'elu n'anya n'ala ihe na-elele agwụgo. Mana ị mara ọ bụ maka ihe nkiri elu n'ala ka anyị ji wee mmadụ egbuo nwanne ya. Arụ dị iche iche a na-eme na be anyị, ana m eti mkpu na-agwa ndị be anyị n'obodo niile nwere nsọ ka anyị jee na famili dị iche iche ka anyị jee na ebe anwa na onye ọbụla emeghị ego na ka esi eme ya bụ ịbata na each village or each kindred or each house, onye ọbụla abịa anọkọta ọnụ agba ndụ na ndụ a ga-agba bụ achọrọ m ikwupụta mmehie m mana ọ bụghị ihe a ga-eji were na-akọ m ọnụ echi. Achọrọ m ikwupụta ihe ajọ ife mmelụ mana ọ bụrụ ihe anyị ga-eji wee na-emere okwu n'obodo. Na ndụ anyị na-agba bụ ihe ọbụla mmadụ mere ebe a bụ arụ mmadụ mere na anyị chọrọ ka anyị gbaa ndụ n'ime ya taa wee na-asọ na ọgbụgba ndụ a nọ n'ime ya bụ onye ọbụla eji n'iwe asụkarị ya na ihe ahụ onye ahụ mere na-emere ya megide gị eji agbaghara ka nke m mere ka e nwere ike gbaghara ya maka na a na-agba gbọba ọgwụ onye odo nara etiri ya ose. Ndị Igbo ekenekwa m na afụgo ka okpu m si adị. Achọrọ m ka anyị dịla ọna anyị na-adịgodo ọna for now for the meantime. Ama m na ifo that short video ahụ nene okay, for that short video ama m na ifo ya. Don't worry, I digest your form of ma unu nene. Ya nwa bụ okwu ya bụ anyị na-agwa ekwesị sometimes. You need to ikpu nkata n'iru wee gwa eze okwu. Ịpụta igwe eze n'iru ya si eze imetere ya. Anyị na-ebu ndị Igbo. You should have certain things I kwesịrị ịdị na-eme. But in the verge of trying to win the world, we have lost our standard. I will be ndị Igbo. The never learn this video nisi. God one. Chefonu. Oh, chefo. Ọ na-abụchi ife ọkụkọ enwe di. Chefo. Ọ na-abụchi ife ọkụkọ enwe di. Ọ na-abụ egbopụ ntụ ọra chefo. Chi a na-efotara ugo njọ. Chefo. Ụbata ata bụ ụbọchị afọ. Ụbọchị afọ ji afọta ihe ọma nya ayo. Ọ ji afọtakwa ọganiru nya ayo. Ọ ji afọrọkwa ndụ nya ayo. Chefo. Ọ na-abụ chifo ndụ dị anakai. Chifokwe akaikwa. Ụbọchị ata bụ ụbọchị afọ ihe ọma ka si ka o mekwenu. Ya mekwerenu nwoke mekwerenu nwaanyị. Anyị abara n'ọnwa ọfụrụ nke ndị oyibo. Ya bụ nke a kpọrọ happy new month. Anyị abara n'ọnwa ọfụrụ wee na-atụ n'ime ọnwa Julaị ya anyị bara n'ime ya. Anyị amaragoro n'ime ọnwa Julaị ka eji enweta oke mmiri ozuzo. Ọnwa Julaị ka eji enweta mmiri ejikwa ya gwa mmadụ okwu asị mmadụ na idebere iru ka Julaị. O Chukwu biko n'ọgụ maka anyị ma anyị amazi onye ọzọ maka ọ na-abụ ọsọ chụba nwata ọla ikwu nne ya. Ọ na-abụkwa n'ọsọ chụba mgbere ọ gbagoro na ọgbagoro ukwu osisi maka na ngwere hapụ ukwu osisi n'aka ga-akparakwana ya. Ọkụ ya gbatara o ji abụ Chukwu iruo anyị were aka na abụ na-ejidesi gị aka ike maka ọ naanị gị pụọ ya pụrụ imere anyị, naanị gị pụọ ya pụrụ igboro anyị, naanị gị pụrụ imere anyị ihe ukwu ahụ anyị tụrụ anya ya, naanị gị pụkwara imere anyị ihe nta anyị tụrụ anya ya. Onye ọbụla nwere Chukwu nwere ife mmadụ ọbụla ji ngị Chukwu aka jikwe na ihe ya ka anyị ji wee were aka na abụ maghị ka ọ gị Chukwu si gị doo arapụkwara anyị nwe ụgbọ ụmụ Igbo. Anyị emeghị ya na nke ukwuu megide gị sitere okwu ọnụ na omume na akparamagwa anyị. Anyị ekwesịghị ezi ka akpọkwa anyị nwa ọzọ mana Chukwu biko doo. Ọ bụrụ na iwepụ anya agha ga-erikwa anyị. Ọ bụrụ na ịgbakọtakwa azụ anyị ga-anwụsịsịkwa. Ọ bụrụ na iwepụ uche n'ebe anyị nọ anyị ga-efusịsịkwa. Ihe anyị jikwa akpọkụ gị ihe anọ naanị gị bụ onye pụrụ ime ihe mebiri emebi ọ dịkwa mma ọzọ. Ya ka iji wee kee mmiri wee kwuo na mmiri ihe ikere na ga-eji ya wee saa ihe ruru unyi. Ọ na-abụ ihe ruru unyi were mmiri saa ya. Chukwu okike abịa ma doo ndoriko doo n'ime ọnwa fụ a. Anyị nwa bụ ndị Igbo anyị ruru unyi. Anyị ruo n'unyi n'aka nri ruo unyi n'aka ekpe. Anyị ruru unyi n'ụdị dị iche iche. Agụba ihe anyị na-eme ijela anyị anya n'ihu. Mpụ na arụ ala anyị karịrị akarị ma nke na-eme ma nke ndị ọzọ na-eme. Ngị nwa bụ Chukwu narị enwe ndidi. Ọ bụrụ na ị bụrụ Chukwu na ịbụ mmadụ ụfọdụ ihe ndị mmadụ na-eme mmadụ ibe ha ka m ji wee malụ na ngị nwa bụ Chukwu n'oge kacha eka o ji mgbọbara na makụrụ gị aka na-asịgide eme maka na ndidi ngị nwa bụ Chukwu na-enwe anyị nwa bụ mmadụ apụghị ime ya maka na anyị nwa bụ mmadụ nwere ajọ obi wee nwere ajọ obi na nke bụ na mmadụ na-apụta o megide nwanne ya. O mere mgbu nna dị etibe ebe a mgbe niile ndị Igbo be anyị were ihe fasịa na ntị mana afụgo m na ihe niile ahụ na nwụrụ nke gba aka eme nọ ihe a mere anyị eme dị ya
na ihe a bụ mgbu etiri ya na-anụrọ ya ka anyị na-arịa n'elu ya n'ụbọchị nke taata. Ihe anụnwa bụ ụbọchị nke taata anyị na ebe a na-aga ọfọ na mmadụ dịka Maazị Nnamdi Kalụ ihe niile o kwuru ka onye ọbụla bụzi onye Igbo ma onye ugwu ma onye ofe mmanụ ihe Nnamdi kwuru ka onye ọbụla na-ekwuzi kịta o kwukwere ihe ekwu o kwukwere ihe ekwu o kwukwere ihe ekwu o kwukwere ihe ekwu and so what ka o kwubiri ekwu ị mara mgbe mana ihe niile ahụ o kwuru emebe na gịnị ka anyị mee maka gịnị ihe o ji enwe ya anyị menwuru bụ na-ewere ego anyị wee jeburu ụzọ je tinye anyị n'obi ajụrụ ajụ anara ego anyị goodu anyị were ogbe aja nye anyị ejide ọkpụ aja n'aka ndị ahụ ejidezie goodu onwe ụzọ eji ekwu nziokwu o ji nwanne ya Jizu amụrụ amụ gị ọ na-amụ nwanne gị ihe a jizi taa bụ ogbe okwute agbara penti anyị chere goodu anarazie anyị goodu anyị jidezie onwezi enwere ọnụ okwu onwezi enwere ihe oge ikwu Chukwu ihe eji ekwupụta mmehie anyị abụ n'ezie na ya emehiewo na ngịnwa bụ Chukwu ka anyị na-arịọ n'ime ọnwa ọfụrụ a anyị na-arịọ gị n'ime ọnwa abalị taa ka ị gbaghara anyị nwa bụ ndị Igbo ma ya emehiewo megide mmụọ megide mmadụ megide enu megide ana anyị bụ ndị Igbo emehiego anyị nwa bụ ndị Igbo anyị emebigo ihe anyị ebibigo ihe ebe a na-achụ ego ebe a na-achụ useless contact ebe a na-achọ ihe a ga-eri na ihe mmadụ ga-eji wee ka ibi ya o nwedịrị ihe nkiri karịrị elu n'ala o nwere ihe nkiri karịrị elu n'ala mụ na gị na-afụ n'ahụ o nwere ihe nkiri karịrị elu n'ala ile anya n'elu n'anya n'ala ihe na-elele agwụgo mana ị mara ọ bụ maka ihe nkiri elu n'ala ka anyị ji wee mmadụ egbuo nwanne ya arụ dị iche iche a na-eme na be anyị ana m eti mkpu na-agwa ndị be anyị n'obodo niile nwere nsọ ka anyị jere na famili dị iche iche ka anyị jere je ebe anwa na onye ọbụla emeghe ego na ka esi eme ya bụ ịbata na each village or each kindred or each house onye ọbụla abịa anọkọta ọnụ agba ndụ na ndụ a ga-agba bụ achọrọ m ikwupụta mmehie m mana ọ bụghị ihe a ga-eji were na-akọ m ọnụ echi achọrọ m ikwupụta ihe ajọ ife mmelụ mana ọ bụrụ ihe anyị ga-eji wee na-emere okwu n'obodo na ndụ anyị na-agba bụ ihe ọbụla mmadụ mere ebe a bụ arụ mmadụ mere na anyị chọrọ ka anyị gbaa ndụ n'ime ya taa wee na-asọ na ọgbụgba ndụ anọ n'ime ya bụ onye ọbụla eji n'iwe asụkarị ya na ihe ahụ onye ahụ mere na-emere ya megide gị eji agbaghara ka nke m mere ka e nwere ike gbaghara ya maka na a na-agba gbọba ọgwụ onye odo nara eti iri ose onye ọbụla ere bịa gbaa ndụ ahụ were ṅụọ mmiri ndụ agbara agba bịara ọbara agbara agba dipending ka ndị si eme ere gbaba ndụ ahụ agba agbacha wee jikọ aka ọnụ maka na mgbe ahụ ihe a na-achụzi mgbe ahụ bụ ka achụ ajọ ihe maka na efugo na ajọ ihe amụọ na nwa mụkwa achọziene ka e nwee nkwupụta ọ bụrụ na ekwupụta ajọ ihe mere mgbaghara ada adị na ya ọ dị n'ọdịnala ihe ahụ imere bụ mgbe ị kwupụtara ya ka na mgbe ahụ ka onye ahụ emegburu maọbụ onye ahụ emejọrọ maọbụ ihe ahụ emebiri maọbụ ihe ahụ emetọrọ ga-ama na mgbe ahụ ọ na-eti ma ọ bụrụ onye egburu egbu na Chukwu ji agbara m ekwuru m ọnụ m ọ mgbe ahụ ka e kwuru ọnụ onye ahụ mgbe ahụ ikwupụtara arụ ahụ ime ka arụ ahụ na-akpagharịzini ga-asị ewu amarago ihe amara ọba n'ụlọ ọ ka esi agwụ arụ akpa arụ afa ọ na-akpa arụrụ agbara amara nke ọ bụ akpa arụ afa ihe bụ arụ ahụ ya ahụ ya ome gịnị ọ pụọ n'ụsọ ime gịnị ọfụ ọ na-enye nsogbu ọ ya ka anyị bụ ndị Igbo na-arịa ana m eti mgbu ya ebe a ka anyị lanye anyị n'ogbe na communities dị iche iche ka anyị jee nchịkọ onwe anyị ọnụ na agha ndị agha gbara ya okirikiri na ihe anyị ga-eji wee jee enwe inu na ihe anyị ga-eji wee jee enwe mmeri bụ naanị na anyị bịara onye ọbụla ikwupụta mmehie ya maka na ị ga nọrọ n'arụ imere mụ na ga-apụ ọja na-achụ ndị iro maka nwa bụ onye iro ọrịa bụ na nwanna nwanne ya jiri je nta ọsọ na ụkwụ ya dị ka gịnị ụkwụ anụ m na-akọwasịrị ụmụ kirikiri ihe ndị a ka m na-agwa gị ka m na-agwa onwe m o nwekwara nke m nwa ga-ekwupụta o nwekwara nke gị nwa ga-ekwupụta o nwere nke nwunye gị ji ekwupụta o nwere nke ụmụ gị ji ekwupụta o nwere nke ọnkụlụ gị ji ekwupụta o nwere nke igwe obodo ga-ekwupụta o nwere nke bilonia ahụ ga-ekwupụta agba ndụ onye ọbụla ekwupụta ya enye ohere ihe dịka 2-3 hours ndị ga-ebe akwa ndị ga-ebe ewu eri arịrị ndị a ga-agụgụ obi agụgụ ohe obi anyị ma na-emere gị ihe a na ọ dị mma mgbe aka agụgụ oge obi ebe ọ bụla ya gba na ndụ ọtụtụ adịba mma na ọ mere gịnị ọ dịbara gboo ihe ọbụla ihe ọbụla ọ dịrọ ọnụ na simpụl ọ bụzi ihe a ga-emebi ihe ihere ọ bụrụ ihe a ga-asị na ihere na-eme m ọ bụrụ ihe maka ihe na-achọzi mgbe ahụ bụ maka ọdịnihu bụ echi ka mmadụ nwa na ya na ngwuru n'ọkwa arụ ahụ a na-asị gị ihe nna nna anyị ha metara Holy Ghost fire nọ nke i mere ka nna agwakwana gị kịta ka ụmụ gị gara ikwu ya isi na ihe eme ya ihe ahụ iji eme faya o nwere ihe i metara n'ime faya ọ ya bụ nke nna agwa gị okwu ya kịta na Igbo n'idiri ka anyị kpụọ arụ
esoro mme ngị nwazi isoro me onye ọbụla ma njọ ya amụme m ụmụnna na onye ọbụla ma onye iro ya onye ọbụla ma arụọ mere ka ọra ọbụla ma chetara gị na ịmụ ya maka na ọ na-adị na mkpụrụ obi onye ahụ i mere ihe ahụ mgbe ọbụla ọ fụrụ gị ọ ya ama otu ya bụ na ọ nwụrụ anwụ ịgafe n'ihu be ha ịma arụ ime osogodi ya bụrụ na onye ahụ anwụgodi imechara ya nwụọ arụ ahụ n'ebe ahụ na-esekuleti within the family ka anyị kpụọ na arụ n'ala Igbo na ya bụ ihe anyị ga-eme ana bụ anyị kpụọ arụ n'ala Igbo anyị were otu mmụọ na ofu ọnụ na ofu okwu anyị wee were esobe ihe bata kpuru anyị n'ụlọ na ihe na-achọkwa ịgwa gị bụ na agwọ nọ n'akịrịka ana ya nwaba agwọ nọ n'akịrịka ọ bụrụ ọsụsọ sọrọ na-emegharị arụ n'akịrịka na owepụta ka ọdụ wepụta isi ka ga m na ị ga-esi wee jee fight this kind of fight ma ọ bụ na ya nọrọ in union ọ bụ na mụ na ga anọkọtara ọnụ na ọ bụ na ya enwere ọgbụgba ndụ ka anyị ga-esi menwu ya ndị mgbe gboo nwere challenges dị ka nke a mụ na ga na-apụta but na ha withstand the challenge because na ha nọ n'ọgbụgba ndụ because na ha nwere nsọ because na ha na-eme avoid so many things ọrịa ka ndị mgbe gboo ji menwuo ya iwere nwee onye obodo ebo iwere nwee onye ebo iwere nwee steeti gị iwere ọ bụ na ha fight iwu get it ọ maka ị na ha zọpụtara befa oruzie ka o ruru n'aka mụ na gị anyị na-arụ ala ya ada agwụ ala ịrụ ala ije mme ihe ịgwụọ ala ịrụ ala ije agwụọ ya agwụọ ya ala adịkwa mma ọ bụrụ amaghị ama ọkwa ya ma ị ma ama ma amaghị ama ịgwụ ala eme gị n'ala jụọ oyi mana nke a bụ onye ma arụ o jiri agbada na-eme otu ụna na-emegheri ayi onye agbatazi o ji wee bụ na ihe mbibi bịa o nweta anyị ihe ukwu bịa o nweta anyị ohe nta bịa o nweta anyị o uche nka na-ekwuo mana ana m arịọ n'ime ọnwa ọfụ abalị leba na ikpu a na-eti anya ihe ọma ga-emere gị n'ihu ihe ọma ga-emere gị n'azụ na-ekpe ise mana ị mana nke onwe gị na-emere arụ iji enwe akụ nwee ihe enwe na-ekwe ise mana ị mana imere arụ ọ bakwuru otu egwu ụka na-azụkwa ị ga-ekwupụta ya o ị ga-ekwupụta ya o ị ga-ekwupụta ya mbọsị ikpe na-abịa ị ga-ekwupụtakwu ya osogodi ya bụ na ịnwụọ na arụ ahụ i mere ka gaa na ebe a so many family na-eje family liberation ọ mgbe mmadụ mere na omere nkwupụta ọrịa bụ family liberation nwaanyị na ị ga-ekwupụta ya kịta ọ na mgbe ị mụsụrụ ụmụaka na iro debesị ụmụaka ị mụrụ amụ na iri na ebe na dojigharị this and that and this you go and bring them home you bring them home o nwere reason ebe ọ bụla ọ nọ na-akpa mkpamkpa ebe ahụ aka gị dị ya o mechaa bụrụ na mezi nwata ahụ bụrụ elusan to the society aka gị dị ya nwata ahụ mere na o mechara tebe agbara akwụla jebe aka gị dị ya mana ị nwere ike isi ihe mere na mgba nekwu ụgwọ n'aka nri nekwu ụgwọ n'aka ekpe apụkwa nne ya ihe ọma bịakwara aka ndị ogologo bịakwara aka ukwe mkwuru otu a bịakwara aka na ọ dị oke mkpa ihe a mkwuru isi ụtụtụ a mmụọ na-ekwu mmụọ na-esi n'ọnụ mmadụ bịakwuo okwu ya kpatara onye amụma na maọbụ onye fada maọbụ onye ekpere anụrụ ebe ọ na-agwa gị na ma spirit gwara m mmụọ bịa bụ spirit ọ bụ ya mmụọ amama sakwara m ya ọkwa spirit kwa mmụọ and Chukwu a na-ekwu okwu ya bụkwa gịnị mmụọ mgbe ọ gwara spirit told me ihe ọ na-ekwuchikọ ọga na Chukwu gwa ya ihe abụkwa etigo m mkpu tie ọ dị ụnụ wọchị na afụ na ihe nkwụcha mpụọ gba nkịtị na-ele unu onwere nke ekwuru ọ bụrụ ha ka a na-eme kasị nna nne na-egbo ihe a na-ebe egbuchara ugbo na-egbosi ya n'ihe ji na-egbosi ya n'ebe ji dịsị ma ụmụ ya ndị a ekwuo m nke m ngị nwa na onwe gị ma njọ gị o nwere onye amarọ ka ihe o mere ra inwe ego ịma ndị zodoro okwu and ndị niile ahụ izodoro okwu were kpee ego gaa zodo gị ụkwụ n'ala mmụọ ichere egwu ka a na-egwu ịkpa izodo nwa mmadụ ụkwụ n'elu wee rigoro a ga-azodo ụmụ gị ụkwụ n'elu wee rigoro izodo nwa mmadụ ụkwụ n'elu wee rigoro a ga-azodo nwa gị ụkwụ wee rigoro ije azodo mmadụ ibe gị ụkwụ wee rigoro a ga-emecha azodo ụmụ gị niile ụkwụ wee rigoro na ị nwere ihe ga-eme n'elu ụwa ka ihe ọ bụla i mere ka ị nwere ịghara ịta afụfụ ya okeke ya eme ihe oke afọ ata afụfụ ya n'ihu Chukwu na mmadụ aṅụrara m unu iyi ebe a bifo igo sọfara m iweta na mmadụ itinye na nke gị bikọz na ị nwere ego mana ọ bụrụ ya na-agwa gị ọmanago ya tara musu na ọ ga-anwụrịrị so many people ekwekwala ka eyuzuo gị wee nwee evil foundation so many Igbo people ejigo unu wee nwee evil foundation na this society anyị nọ n'ime ya so many Igbo people dị 1,600 ejiri ha were nwee evil foundation against Igbo mana mmiri ga-ehu ndị iru unu ihe na ihe a bụ n'ụtụtụ a mmasị gị na obi ada m ma obi dị mma mana etetara m ụra iwe ewekwe m na-agbaghịrị ha n'umu gịnị bụ iwe m anyị emere imirikịta arụ agwọrọ agwọ
and onwere onye na-ekwu maka ya, onwere obodo na-ekwu maka ya. Mgbaicha vidiyo nye eze obodo gị nọ na eze obodo gị emegokwa arụ, eze obodo gị nwa emekwa na arụ nke ya nwa makwa. Inodi ndị bifo echie mmadụ igwe a na-eji enyochacha onye a ma o mere arụ o mere, ma o mere arụ nne ya mere, ma o mere arụ nna ya mere, ma o mere arụ agbụrụ ya mere, bifo echie eze obodo. Mana kịta eze obodo gị bụ onye arụ, ọ na-ana mmadụ prọpati, ọ na-ana mmadụ nwunye, ọ na-eme ihe dị iche iche. Eze obodo na n'ala Igbo dị 1800 emega arụ, ada onwere onye mkpara afa ahụ, mana gị ma arụ gị ka ọra bikọtara human being ịlọrụ ụwa bụrụ eze. Ebido ịgwụ arụ ahụ a na-agwụ ya, ndị eze a na-agwụ nke fa, ndị fada na-agwụ nke ha, ndị fada na onwe ha, ndị fada dị 1800 emegwa arụ. A na-ekwu okwu ndị pastọ, a na-ekwu okwu ndị dibịa. Dibịa jiri nwa mmadụ, nwa amụrụ amụ, nwata amụrụ ọfụ were je gwọọ ọgwụ, kedu ihe ọ chọrọ ka ọgwụ arụ ọrịa? Tia arụ gbakọkwa unu n'ukwu na unu na-eme arụ n'ala Igbo a. In fact, ọ bụ na mụ bụ Chukwu n'ihe ga-eme unu bụ ọ bụrụ na mụ bụ Chukwu egbunatago mmadụ anyị fọ 30 amanụ mmadụ 34 asị mmadụ pụta mmadụ apụta, iche na onye ebu moto bụ mmadụ, iche na onye nọ na nnukwu jip bụ mmadụ. O ruo mgbe a ga-achọ mmadụ ife na mmadụ anọrọ, onye ga-ejere anyị, onye ga-ekwuchitere anyị. Ihe imirikiti ji wee gbaa ọsọ na-arụsị obodo ha bụ aka gị ọ dịkwa ọcha, bikọs na aka ga-adịrị ọcha, a na-adọkọba sikọdem ọya sikọdem ọya, ndị ụka bịa buru ya si bupụ ihe a, anyị achọrọ ya n'obodo. Buko okwu anyị kwuru n'ụbọchị nke taata na ozi ya na-ezi ndị mmadụ n'ụbọchị nke taata. Biko ya chekeni ka nzu a, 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 ya chekeni ka nzu a. Maka na ọ chakee ka nzu ụmụ anyị ga-enwere onwe ha, ụmụ anyị enwere onwe ha, anyị nwerekwere onwe anyị. Onye mere arụ ahụ obi erukwene ya ana, na o mere onye mere arụ obi na-adị ofu ebe. Ọ ya na-ebute oke kaikai, oke drọg ka a na-aṅụ amara ma ụra abalị ọ ya atụ. Onye mere arụ ji egwu arụ o mere, ya bụ isiokwu m. Anyị kwuru ya na ọjị ihe ọma bịa wụrụ ọjị eze n'ọnwa aṅụ mmadụ mmụọ niile na n'ala Igbo. Ụrazi edo ndị ọbụ banye ekwe m ndị nna ochie ụrazi edo ha bịa wụrụ na ọjị ọkọrọ nkwa ojem agụgụrụ m chi efonu. Ihe a na-ekwu obu ka unu nyere anyị aka ka unu baa okwu aba n'ime obi ndị mmadụ ka anyị je gwụọ arụ na arụ Igbo mere buru ibu. Ntụ aka ihe aha yụrụ Chukwu ji emere anyị, ọ ga-abara obi ndị Igbo, ọ ga-emecha ọ bụrụ ajenda ga-eje n'aka pụrụ ihe. Ntụ aka azụ ya Chukwu ka o mere okwu na ọkwa ọfọ. Akwai nan da biyu zafi yan. Ọjọ́ anyị gbakwara isii. Ọ na-afụghị ya kịta. Ihe ọjọ́ agbara bụ isii ka na-akpọdo dị ka ọla. Ụdị ka ọla ya na-akpọ mmeji abara gị mgbe ị nakọta ịkpọ mmadụ 20 miss call nwere maka atụ. Nakọta na-akpọ mmadụ ịkpọpụ onye ịkpọpụ otu a ka esi eme call. Ịkpọ mmadụ once 2 times hapụ onye ahụ, ịkpọbazi onye ahụ nke a bụ iberibe blọk ọrụ. Njidegoro gị ụgwọ ichere ka ụmụ mere ọ bụ ọnwụnwa nwe ebe ụgwọ na mọchụarị. Ọjọọ anyị gbara isii nke a gbara ụtụ ya jebekwe ndị dị mma ka anyị ga-ewe. Ihe dị mma kpọkwa anyị ihu ya gaziere anyị ihe ọma ya akwụkwọ nwa ọmakwụkwọ nwa bịa ọ na-afada kacha ụka were nsens chan ọya. Ihe anyị kwuru okwu ya taata abụrụ ka abịa gwaba gị ihe ọma ga-emere gị na dismont. Ha yesi ihe ọma ga-emere gị na dismont anyị nọ n'ime ya bụrụ ije gwụọ arụ ime, kwupụta arụ ime egwuọ ya ma mụnwa ma ngị nwa. O mekwara nke m mere ọ dịbakwa asị na imere ya na ụmụaka ma ọ na imere ya n'okenye ma mgbe ọbụla ijiri mee ya arụ bụ gị na ya. Chineke ka ala jụrụ oyi, ala jụrụ onye oyi, ala jụrụ onye oyi, ala Igbo jụrụ oyi, ala ọma jụrụ oyi, ala niile jụrụ oyi, ka anyị wee nwee ike inwe ndụ zuru oke. Chukwu biko mere anyị ya ba n'obi anyị ka ndị Igbo na ndị eze kpọkọọ obodo ka a gwụọ arụ. Amen. Ya gazie.